Man pass man. Man pass man. Mmadụ na-emekwe mmadụ na-agbalị ekwesịkwara eme ekele because ọ dịghị izi gị ile anya nga na ị ga-ahụ na man pass man onye na-ama anya from Oraifite nwoke onye na-abịa n'ihu akwụkwọ na-ama anya ị ga-ama na ori elejiwe ego. Yes, ọwụkwa sọ nga onwe mmemme ọ gara ọ naghị eri ezigbo ego, onwe onye jiri mmemme ọ na-agakwa n'ebe. That is why mgbe o mere ka ihe onye elubere onye ala bi. Yes, ihe ọwụla ị na-eme n'ụwa try to be good. Ndị ọzọ mewekwenye ga agara ọwụ ya wụrụ because mmadụ onye chigharado ya ga-egara gị nwa amadi a na-akpọ man pass man ewukwana native doctor ọ gbalị ọrụ dike ọ na-abịa mmemme rie ezigbo ego dịka kwọtiwara akịla ọba na ndị ọzọ do ọwụ naanị abetara mmadụ ole ka ile gị ọdara ahụ abịa were ihe nye onye ọzọ ụdị ya mana ajụkwana isi ogbu agụ ọ ga-egbu agụ ugboro ole wee enwe ike gbanwe ogbu agụ. Onwe ụzọ ọrụ na-awụ ikele onye mee ka ọ maka ekele onye asịkwana ijije ka o ji dị mma onye asị rapụ ka o ji adịghị. Yes, gbakpọs mara na-agbakasị ka ijije ka iji ije nwee ndụkọ onye asị rapụ ka o ji adịghị asị m fọ